highlifeng.com. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ekele dịrị Chineke, ekele dịrị Nwa ya, ekele dịrị Mmụọ Nsọ, onye na-eme mma. Chineke onye chi ike niile, onye okike, anyị na-enye gị ekele ka anyị niile gbakọtara n'ụbọchị taa. Anyị achọọla aja misa nke inye gị ekele na-afịkazie na agba nke abụọ ya, ebe anyị ga-anọrọ were kọrịa rikọ ma nwee aṅụrị na enye gị ekele maka nna anyị ukwu Amarachi A.J.V Obinna, onye nke bụ nnukwu onyinye nke inyere ụwa, nnukwu onyinye nke inyere aka ya sisi anyị. Na taa anyị na-eri oriri ncheta ọmụmụ ya. Anyị na-arịọ na Chukwu Chike niile ka bịa nọnyere anyị na mmemme nke a anyị na-eme ugbu a, iji na-ekene gị na aja dị mma maka ihe ọma nke ime na anyị n'ebe ọ nọ. Anyị na-arịọ ka ịgọzie anyị niile gbakọrọ n'ebe a, ka ịgọzie ihe niile ndị nke anyị ga-eri ma ṅụọ, ma okwu ndị nke anyị ga-ekwu,
nọnyere anyị na mbido ruo n'isi njedebe na ọgbakọrọ anya anyị na-arịọ ihe niile ndị a site na Kristi Onyenwe anyị n'aha Nna. Ka anyị mee toast. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday. Happy birthday. Happy birthday to you. May the Lord bless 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 you. And grant you many more years. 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 Io me qualche io me qualche denine io me qualche ogologondu kainavyo nisigi ogologondu kainavyo mbenine ogologondu kainayo aisike kainayo nisigi aisike kainayo mbenine aisike kainayo. Today, oh today, there is a melody in us. Today, oh today, oh, there is a melody in us. Happy birthday. May God bless you. May God bless you. May God bless you. May God keep you. May God keep you. May God keep you. Enjoy yourself. Enjoy yourself. Enjoy yourself. May God bless you. May God bless you. May God bless you. May God ụmụnne m na Kristi agbakọrọ n'ụbọchị taa ikele Chineke
n'ihi nnukwu ụkọchukwu anyị Amarachi anyị nọ n'ezumike nka ka ọ nọ na-eme ncheta 78 a mụrụ ya. Anyị na-ayọzi Chineke ka onye tụbụọ ya ndụ n'elu ndụ, ahụike, ogologo ndụ, maka ịka nke obi iru ala na ọṅụ, n'ihi na otu ihe ama m na otu ihe ọ na-eme mgbe niile ọ kwụsịbe, a gakwa na-emewe ịdị na-echeta anyị na ekpere ya dị anyị mkpa. Ekpere ya na-eru Chineke ntị, ya ka Chineke na-agọzikwu ya, na-anabata ekpere ya na arịrịọ ya n'isi anyị niile, ka anyị nwekwa ike ịrụ ọrụ anyị ruo ya n'isi njedebe. Gbaa mbọ lụọ ọgụ okwukwe a, ghara ịtụfu okwukwe anyị, kwudosie ike. Ọ hafeela anyị batin n'aka, ka anyị nwekwa na anyị jisiri okwukwe ya ike, nwekwana ike ịhafe ya ndị ọzọ na-esote anyị. Ihe ndị a ka anyị na-arịọ site na Kristi onye nwe anyị. Ncheta ụbọchị ọmụmụ ya taa bụ abalị 26 nke ọnwa Juun. Ka ọ na-apụta na-ekwe ọzụlarị ịga na edutere anyị ya, depụtara anyị ya, na-ekwe ibe ole ha na-ekwe ejimọfọ ha, ndị ewu onye hụrụ mgbe nna anyị kwuru ejimọfọ okorobịa ya na-azụ ije azọgbu ala, ugbu ọ na onye Anambra ṅụchara mmanya ya gafee, ya sị kedu ife mmanya ala na-eme ife a, nzọnye ụkwara na-adọji, nzọnye ụkwara na-adọji. Biko na-anọte n'ebe obi alasarị onye isi ndị na-eme home parish bịanụ bịa bụ ihe ị ga-eji gba aka ebe maka ịla si na nwanne gị nwoke 78 birthday. Ndị mbụ nọkwa nga, ndị mbụ bịanụ weta ekwena ihe iji agba aka ebe. Ndị mbụ si eji ogu, biko bịa. Ọnụ ya nwanne anyị nwoke bịa ọnụ so that aga m enwe content of ihe a na-eme. Adị m covered. Na-ekwu Naomi so n'ụlọ Jambo bịa gbara anyị aka ebe. Biko anyị ga-eme ya na obi ụtọ ahụ, ihe ahụ na-ekwe dọba. Ngwa ebe ọbụla nọ maka ọmụmụ gị ya gazie, gwara maka ọmụmụ gị ya gazie, maka ọmụmụ gị, maka ọmụmụ gị, maka ọmụmụ gị ya gazie kadagam. Ọ dịghị ogologo okwu nọ n'ime ya, ọ gara were ziri. Biko ka ọ dị maka a na-alaghachi n'oche ha. Dambu ya na-alaghachi n'oche 1 or 2 minutes. Olee ihe hụrụ na mmemme a edere taa?
298 JF ụgbọala KGE 298 JF onye ụgbọala ga ngwa gị bụrụ enwe ndị chọrọ ịgọzi ndị nọchiri ụzọ KGE 298 JF onye ụgbọala chọrọ ka ebe ahụ ụzọ na-ewe arụtụ ya ka mmadụ gafee WER 421 EM WER 421 EM and WER 236 AM. Because they won't buy like that. That will move well because over there, those them, I want to balance them out somewhere because